ịmara ndị Igbo ba na-ekwu ewere ihe faịsịa na ntị. Ndị Igbo bụ alụsị ọgụ echezọ. Ndị Igbo be anyị bụ mgbe ahụ ha nọ na ebe ha na-erite ha adịgo oke ha na-achọkwa ịma ihe ndị ọzọ ga-adị n'ọdịnihu. And anyị bụ ndị Igbo anyị ara enwe ihe a na-akpọ long term project, ya bụ ihe ga-eto ogologo, nkwadobe njikere nke ga-eto ogologo. anyị ada enwe ya. Ihe anyị na-enwe bụ ọ na-eme kịta, ọ bụ na ọ na-eme ya mee na ma gị ṅaa ntị. Ndị be anyị nọ anyị na-alụ agha ụka, ndị ụka na ụka ya na-alụ agha, ndị dibịa na-alụ nkewe, ndị ọdịnala anọghị na-agha ọdịnala. Achọrọ nka mkpochigha mmụọ gị azụ ka ịghọta ebe a nọ. Ndị ọdịnala anọghị na-anụ agha nke ndị ọdịnala. Ndị ụka na ndị ọdịnala na-agba, ndị gọọmenti ahapụkwa nke gọọmenti so ha arapụkwa ihe na-emenụ. Na Igbo a ka m na-agwa gị, ha arapụ ịtụ anya n'ala na ihe na-emenụ, ha efesu ụzọ nke ọzọ kọrọgbago, onye nke a kọrọgbada. Ụmụ nwaanyị anyị nwụrụ a na-abụ ike na-aba ara, nsogbu a na-esekuleti, nsogbu anọrọ ṅa ntị. Akwago m ihe a mbụ ka anyị si nọ na Igbo a, ma ọ bụrụ na ị mara ọbụ na anyị bịara si elu ma n'okpuru gị oge efere ebe ahụ ịkwụ ọ dị gị ka ị nọ na ebe ahụ ịkwụ ọ dị gị ka ị nọ n'ala Igbo kịta ṅa ntị na ndị iro ahụ ịma osisi ka ha ji wee mechie olulu, osisi ka eji plank ka eji wee mechie olili ahụ ị nọ n'elu ya. Ndị nke ọzọ eyiri white a na-agha ego, ụfọdụ eyiri black, ekpusi okpu nzere agụ, ndị chiri ọzọ ma ndị ga-echi ọzọ okpu nzere agụ akarịa ebe niile, na-ese mgbomgbo chenu n'onu nyere gold, a na-ebugharị kaachị renjisie kaachị dọbasịa a na-eme otu ọga. I want to remind you, ebe ahụ ịkwụ were agba egwu ahụ bụ n'elu plank ka ekwu n'ihu Chukwu na mmadụ. Ifuru ebe anyị gbabụ ndị Igbo kwa agba egwu a, egwu ife anyị na-agba na-emesi onwe anyị otu a. Ọga ebe ị na-emede atụ na ị nọ n'elu plank, aṅụrụ m unu iyi ebe a mbụ n'ihu Chukwu na mmadụ. Efere ebe ahụ ị na-agba egwu ahụ, efere ebe ahụ ị na-akọ akụkọ a na-agba onye mgba, onye ụka na-agba nke ya, onye Igbo na onye Igbo a na-agba onwe mgba, ndị ụka na-agba nke ha one side, ndị ọdịnala na one side, ndị nke a na-aba ya ụmụ nwaanyị a na-abụ ara na-abụ ike. Efere ebe ahụ ị nọ wee na-eme ihe abụ ị na-eme, ọga ị nọ n'elu plank. And ihe chọrọ ịgwa gị n'ụbọchị nke taata bụ na taịm ezugo. Ndị gọọmenti be anyị anọrọ na-akpụ isi ala na-enye ndị ekwesịrị ikpu isi ala nye, ka o wee bụ na ha mere ụfọdụ eje mụrụ ma gwọrọ n'ala ka ngwọrọ, ka o wee bụ na-enyere gị ọga na ebe ahụ ị na-ekwu ị na-achọ ka ị bịa chịa, na ebe ahụ ị na-achọ ka ọ bụrụ na ọ ga-igbu onye isi ebe ahụ ị nọ n'okpuru plank. And okpuru plank ahụ ị nọ ị na-agba egwu a, ndị iro eweregwu aka na abụ ejidego plank ahụ aka, esere anyị aka daa inu na ala pịrịpịtịpịtịpịtị. Ihe ngwa ga-emekwere nchefu, burukwu ya n'obi. Anyị rapụrụ ihe bụ nsogbu anyị eje na-akọ ọnụ na soshal midia. Onye ụka kọọ onye ọdịnala, onye ọdịnala akọ onye ụka, onye ụka kọọ onye ụka, ndị zonu nke akọ nka, ndị nke a ya oredi bifo anyị ha na-egwu ini ya abụ na-egwu nnukwu olulu a wee dewebere anyị plank wee bịa na-eme anyị ya n'anya. Abịa etiri nwụrụ na-abụ onye na onye anakọ, onye na onye anakọ, onye na onye anakọ. Anyị atọ n'ebe anyị na-ekwu agha na-eri anyị n'okpuru, onwezi chọrọ ịma, onye ọbụla echefugo. Nnamdị ka a na-apụta tie mkpu gwa ụnụ lele enwudi ya maka na infọmeshọn nke o wetara na achọ ozi ka infọmeshọn ọzọ pụtakwa again. Mkpu ahụ o tipụrụ anwụdi ya bedebe ebe enyi anyị na-akụkọ akụkọ n'isi ya and onwebere onye Igbo nwere ike ịpụta gọta ihe ahụ ọ na-ekwu. Onwebere onye gọvanọ gotara ihe ọ na-ekwu, onwebere onye bụ prominent man na Igbo agotara ihe ọ na-ekwu. Ibi ndo na o nwere ibe o mere jide ya ebe a, ụnụ adịkwana happy, ụnụ dị happy na-azọpụ ọchịchị, ụnụ adị happy. Ndị na-aga ịga na-aga, ndị iwu aka iri, ndị yi blak, ndị okpu nzere agụ, ebe iwu a na-eko, mana ị marọ na ebe ị nọ n'ịnọ n'okpuru ebe ya oye. Ihe nchọrọ icheta gị n'ụtụ abụ ọga o mere ana bịa ị ga-ama ihe m na-ekwu na ndị iro gbara ya okirikiri ma ya chọrọ ịma ihe anyị na-akọ bụ akụkọ ya o maka ndị na-enwe long term project ha adịgokwa njikere for us na Igbo. Nnamdị ka letie mgbu ka eje proteti ebe a na na-enye ihe jọka ime unu elebelu ọga nga ọpụ eje nwudi edebe ya na Abuja nọrọ n'ebe ahụ. Ọ bụrụ ikpe ka ekpere onwere ihe ekwuru okpegwu na sọrọ ya na ebe ahụ nothing, all because na enwaziri onwe ya for the long term project tie mkpu ya taa. Ndị mmadụ ebido lebelu ya ọ ndị nke anwa etiri mkpu a oreme ka eso amara ma ya protect Igbo be anyị na aga na akparo ka ọ bịara Igbo
ndị nke mapụtara amapụta ewere ya bido kidnapping, ndị jiri ya bido izu ori ezigbo ori, ndị nke jiri ya bido kidnapping ebido kidnapping, ndị nke jiri iji eme ọ ga harvest ebido adịkwa na-ekpo ihe aja ma gị malụ na ọ bụkwa ofu long term project ka eji wee yuzuo ndị be anyị wee na-emekwa ndị be anyị ihe a ka anyị wee nwee ike ịnọ na-agba anyị gbara gbogo anyị gbara gbada anyị gbara gbogo otu a onye ọbụla na-agba ọgbago agbago ọgbada agbada ọ na-agba kwụrụkwụ kwa na-ama mgbe onye iro bakwutere ya and na ọmara ụzọ kpatara ya ọmara ụzọ ọgba one way straight ọ maka ihe na anyị na-agbagharị kpatara ya ma na ndị a dịgo ready for us abịa ụbọchị abịa kpaa ihe dị kpa sekuriti aka nwa obere kpaa ya aka pịa ụmụnne m enenechara m ihe a nwanne anyị nwoke Nnatuu kwuru ndụmọdụ onye n'aka ọdọ na ntị o nwere onye n'ime anyị asị na ọ bụrụ na ọ da afụ ụzọ na ọ da n'ife ife abụ mkpu ka ọ na-eti ife abụ ife doro onye ọbụla anya mmiri ahụ nọ na anụ ụkwụ na-ekwe ya ka ọ bịago n'onu o nwere ife ọzọ nchọ ka unu nene ka unu fụkwa onye Fulani ji mma disguise onwe ya ka nwaanyị maka ndị na-eji ebu nwaanyị ebe ọ na ha fụrụ ndị na-achụ nwaanyị ife ọ na skate nọọ nwoke ka ọ bụ nnene ya ana m azụ. Should be careful o. This aboki, we saw him in our area. He put on hijab, he wears skirt, he put on bra. He dressed like a woman. Look at the knife. We should be very watchful. We saw this evening as we are going home. No, just look at. He used hijab. He carry knife. Just look at his face. He's a Hausa boy. He dressed like a woman. He wear woman clothes. He wears skirt. Pretend like a woman. See, he's a man. Oh, we should be careful. Makogi lo ti ṣẹlẹ̀, Makogi lago magboro láti rí ní Makogi lo ti ṣẹlẹ̀ o. Àmọ́ nǹkan tó wá ṣe ó mọ̀ bẹ́ẹ̀ dání. Ó dress like woman. We saw him this night. Oh yeah, hold your knife, hold the knife. Oh yeah, hold your knife, wear your hijab. Hold your knife, see knife. Oh yeah, wear your hijab. Show us the knife. Maybe they want to kidnap children or they ask them to come and kill somebody at home. We don't know. Oh yeah, wear your hijab, wear your hijab, wear it the way you dress. Wear your hijab. We should be very careful, oh. We should be careful, oh. Everybody should be careful in their area. If you see anybody with hijab, make sure you check them. They are not a woman or they are man. Hausa, oh. He's a Hausa man. Look at. Oh yeah, wear your hijab. Ụmụnne m ndị Igbo gwụ na afọ gị ya. Ọkwụfụ na ya nọrọzi, we are finished. Ụna afọ na ya nọrọzi ya, we are finished. Kedu nke anyị ekwughara ibe ya? Anyị adịgo so much divided across many lines. You know, religion, politics, tradition, everything ọbụla ndị Igbo na-eme, my business. I so na agbakọ aka anyị kewasịa chezọọ na igwe bụ ike na agbakọ aka buru n'ọdọ anyị alụ anyị chezọọ na ọrụ ekere eke agwụ na-agwụ igwe bụ ike onye agha na nwanne ya anyị bụ ofu ife ndị a abụrụzi maka ụmụazị ọgbọ a nọ oke n'ọhịa ngwere n'ụzọ nekwa nke anyị nụrụ ụbọchị a na onye si US wee nata wee jee na fam ya wee gbuo ya wee duru nwunye ya na mmadụ si US wee nata jee na fam ya ndị emewaga anyị obi o ndị amanyego anyị anya na mkpụrụ anya otu a Chukwu sị na I bụ the apple of his eyes ịmanye mmadụ aka na mkpụrụ anya I mean that's the worst thing you can do to anybody n'afọ ụzọ maka onye ọ na-akpụrụ isi ahụ ya niile na ọka ọmarọzi ebe ọ na-eje na mkpụrụ anya ka ndị a na-egwunye anyị aka anyị adịgo divided onye akọrọ gaa n'elu onye akọrọ gaa n'ala ọ dị ka akụnyere anyị isusu afụnyere ya n'ikuku kedu onye na-eme anyị ife a ebee ka former gọvanọ Anambra steeti nọ Willie Obianọ ebee ka ọ nọ ọkwa ọ nọ US ọkwa US ka ọ nọ mgbe ife a na-afịa na Anambra steeti onye ha protection na ha gbuo mmadụ 500,000 egbuo efi ọ bụrụ dị igbu ha o nọ ha gbuo mmadụ ha kwụọ 500 anyị nwa gbuo efi anyị akwụọ 500 can you imagine ọ protection na o nyere ha ka o ji wee chịcha ọchịchị wee gbafere ọsọ enwudi ya na airport amọ ruru izuụka one amọ ruru abalị one ma one arapịa maka ichekwa ndị a ha chekwa gị cover your crime efu nọ ife anọ ya ebee ka ọ nọ kịta na ka Anambra steeti dị tupu gọvanọ Soludo wee na-agbakwazi mbọ ọ na-agba
terrorists wee ka unite ya karịa anyị nwa bụ ndị Igbo. Anọ m n'over 960 communities na ala Igbo ka ndị Fulani megoro engulf. All information anyị na-enweta over 960. We are finished. I can nọrọkwa nkịtị. Ụfọdụ ụmụ okorobịa anyị ka m amarọ ọ dị ka Miss Blood ma ndị atụrụ ime ha na Libya. Ụfọdụ nọ n'ime ọfịa ha na ndị a na-achị efi na-atọrọ mmadụ, ndị ogbu mmadụ a ha kpuchie iru ha, ndị nke si fe eghebe iru ha oghe. Can you imagine? Maka onye ori ya bịa ma onye ma na-esoro ya. Ụmụazị be anyị aka ha dị n'ife a, ha kpuchie iru, ndị sizi fa ghebere iru ha oghe a na-asụzi asụsụ ndị ugwu. Ha nwa kpuchiri iru eme anụ olu ha, ọ bụrụ egbe ka ha ya ada akụ ndị eji na-agba ha ụkwụ. Ife ụmụazị be anyị niri obi, ndị ugwu onye emenwu ụdị ife a. Ha na onye Igbo ọ ya akọ naifu nwu jide ụmụnne ha, ha ya emenwu ya. Anyị nọrọ ebe a na-akọ mmiri na-akọ agbakwa nwa nnụnụ nne ya efe. Anaghị ekwu kịta reality TV show ebidokwa registration ya ka m ghara akpọ n'afa mana unu ma nke m na-ekwu. Maka ọbịa kịta ịmanọ game adịgo over. Ọbịazi ya na ebe anyị na-enede reality TV show ebe a na-esheki all the shakables na-agba ọtọ, ha kpochakọrọ agba ndị fọrọ afọ. I dị busy na-aba na entertainment na-akọ ọnụ na social media ndị a wee na-aba anyị ime. I dị busy na-eshi ya nude video, na-akọ akụkọ ndị gbarụ n'iro na ndị agbọghọ n'iro, na-akọ nke ajụrụ anyị na nke ajụghị anyị. Ndị a dị busy na-ekpochapụ ụmụ mmadụ, anyị na-achọ video likere lik. Mgbe ọ na-efu na ndị ugwu ha na-akọ ayị ịfụ ndị ofe mmanụ ayị ha chekwa nwanne ha. Mana ọ bụrụ anyị nwa mmụ sọsọ mụ nwa, ọ bụrụ na onye be anyị bụ Tinubu ọ ya anọkarị ebe a 1 month. Ọ bụrụ na onye be anyị ọ ya anọkarị ebe a 1 month. Nọ igbusi onwe anyị ka anyị nọ. Anyị chezọ ọnọ ndị Britain bụ ndị anyị na-arịa, anyị na-atakụlụ onwe anyị. Onye ruo ọgba nkịtị, so many politicians, so many church leaders, so many market leaders, so many governors, so many traditional rulers shut their mouth because of selfish interests. Maka Jacob's porridge. Unu ncha niile na-eri ego ọbara. I must tell you, na our father's land na ebe nna nọ graveyard ka ọ bụzi under our watch. Kedu ife ji n'inye ọda? Former General T.Y. Danjuma ekwuo ya. Onye ọ na-achọ arms for self defense. Unu nọ na Dr. Cosmas mmadụ ka Costaris ekwuo ya. Onye ọ na zọba onwe ya na ọ bụ kabu youth. Na ọ kabu youth osoro n'ọgụ. Barrister Kenneth Okonkwo ekwughị ya. Ife a bụ ndị anyị nụsiri onu ha. Onye ọ na-aba so many senators ụfọdụ ekwuo n'okwu abụrọdị ndị Igbo ma ndị nke Benue. We can't keep quiet. Igbo bụ Igbo na-eka isi wee nọrọ. No protection. Negodu ndị amị ka eje na dia camp wipe out ka ezi maka civilians. Ndị amị adịrọ safe na camp. Ndị ji ngwa agha, ndị enyere training, ọlụ ha bụ igbu mmadụ ka ejere wipe out ka ezi maka anyị nwa. Ọ na ọ bụrụ n'aka Chineke ka anyị nọ akagba nkịtị 900 na ala Igbo niile ka emegoro engulf, communities ka emere engulf. Kedu ife ọzọ a na-eche ka afọ wesụ ebido ebe ụlọ ọkụ? Anyị adịgo surrounded, anyị nọ under siege. Ala Igbo nọ under siege. Ha na-akpagharị, ụfọdụ ka na-eti hazi gatekeeper n'ụlọ. Uche anyị dịkwu ya. Ife nji na-amanyekwa okwu ọnụ bụ onye na-ekwu nwanne ya na-ekwu, mana anyị mana enwere ntị na anụ. Mana ndị mmụọ ya agbara anyị akaebe, ndị mmadụ agbara anyị akaebe. Ala Igbo anyị zodoro ụkwụ na ya agbara anyị akaebe. Maka onye ọbụla gbarụ nkịtị soro na-eri ego hapụ ikwu okwu ewe na-akwafu ọbara n'ala Igbo, ndị mmụọ ya agbakwago ụgwọ ya. Ọ na ịnọ n'oche ọchịchị na-anara oke ruru ndị Igbo mana ede amanye ọnụ ka ife anyị esi wee kwụsị. Maka ọ bụrụ na ndị senators ndị Igbo gbaa isi akwara jikọọ aka ọnụ walk out, o nwere na mgbe abalị ibe lead ha mere ụdị fa walk out. Unu ncha niile jụrụ na anyị eje meeting, ha mebe nnọọ meeting na unu ncha the whole 5 South Eastern states. Ife na anyị akpụ unu jụ na ajụjụ unu ncha because they cannot run Nigeria without ununwa. Eneda anyị anya atọ ka ọ daa nọ nọọsụ ewere anyị mere caricature. Nani ife dịka Ibrahim Babangida kwuchara ka esi wee were falsehood wee steal 3.something million lives. Na agha Biafra abụrụ Igbo coup. Na ọ bụrụ Igbo coup, ọkwụnụ fọrọ ya na agha Biafra abụrụ Igbo coup. Babangida kwucha ya ọ bụrụ a subject to be discussed, ọ bụrụ a matter to be deliberated on.
ha gba nkịtị kpaa ume. Ife ọzọ anụ na ndị ọha na eze otu esi wee kọ sesi nye ha 100 million naira. Ife ọbụla ego, ife ọbụla monetization. Ọnya bụ ife a kwesịrị request. Kemgbe ahụ eji wee kwuo okwu a, kedu ndị na-epres ha da? Kama a na-achọ ịmakpu from party A to party B, isi na party nke a baa na ruling party, ebe ọ sị na asa forgiving. Mana amaalụ m na ọ bụrụ na ikpuchie your impunity with immunity, before God there is no immunity for impunity. I repeat for emphasis. Ịbanye na party ọbụla maka na ị na-alụ imegidecha ụmụnne gị rite ego ọbara, e wee cover gị with immunity, cover your impunity with immunity. Before God, enwero any immunity for impunity. You must pay the price, because the God's judgment ain't gonna compromise. He can never, you can't bribe God, you can't buy God. Never na akwafu ọbara, never na-eme na Benue State. Ọ mgbe o ruoro anyị aka na edas a na-egbu na ụmụazị a na-egbu. A na-egbu mmadụ ka a na-egbu anụ bi n'ọhịa. Life is worthless. Ndụ anyị na-ebi na Nigeria is not worthy of human. Ị na-eche ebe a na-eme kidnapping efu na major roads. Ebe ọchịchị na-apụta apụta dị otu a ka ebe obi ebi ya dị, ịma mmadụ ọ na-eji n'ime ọfịa now. A na-agwa gị 20 million, 30 million, 100 million. N'afa ndị a na-akpụ ụdị ego ha afụbero. Mana ama m oge akọrọ akụkọ a last 2 years ndị a na-ekwu na ha ka na-agbadata na ha ejugo n'ọfịa niile. Enwekwa onye arapụ n'ime ọfịa, ma oge arapụrụ one bishop, o kwuo the same thing. Ife niile a na-play out and nobody is talking. Biko eji na anyị akụrụ anyị nsị biko. Onwe akụrụ anyị nsị ma ndị Niger Delta ma ha ncha niile guys nọ na creek, onye ọ na-agba nkịtị, ọ dị ka ejiri mutu pịa the whole Nigeria pause. Emere anyị ife eme. Ama ife njikwa na-ekwu ka onu m na-ada ụda, maka ọ bụrụ na m ejero nkwuo n'ọnụ, nke a bụ ndị jere nata na-agwa anyị ife ha fụrụ, anyị si n'ọnụ ha wee na-ekwu okwu. Onye m ife na-esi n'ife mere ndị ọzọ were amụrụ ife. Osisi ekwesịghị ịgwa anyị nwa ya na-abọ. Ife emego anyị n'obodo a ka anyị jikọọ na aka ọnụ. Unity, love, peace yenye anyị progress. Anyị eme ana Igbo dị great with a little resources na-erugharị na ana Igbo ebe a. Anyị eme ana Igbo ọ ka ndị China si mee ya, mechie ebe ha. Ọ bụ na the first world ma ife China ya abụ by this time in 10-20 years aka akwụsị ha, mana ha jụrụ gbaa be ha ogige mechie ọnụ. Mana anyị bụ ndị Igbo sem na ọnụ a na-akọ na social media, oyekwa ikpuchie secret anyị. Ife aba ajụjụ anyị ajụ onwe anyị. Let us make hay while the sun shines. A stitch in time saves 9. This is ihe onyonyo. Aha m brother Paul Chigbo ka emesịa. The best of